ụtụtụ ọma nọ ụmụ ọdịnala Igbo. Aka m bụkwa onye nke gị Eze-Ana Ugochi tubelu na oraifite. Abụ m onye isi nchụaja Ugochi tubelu Odinana temple kere na oraifite na Anambra steeti. Anyị na-agba afa miri emi lụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. Abịakwana n'ụbọchị tata bụ Eke ka mụ nọrọ ya wee sị na Eke taa ga-etiketara anyị ihe ọma ma kepụrụ anyị ihe ọjọọ. A sị m onye isi anyị na-awa aja ya were nke chụọ. Onye fụrụ anyị cheta nwa ya nwụrụ anwụ n'ọzọ ya anwụ. A sị m osisi fụrụ anyị na-atụ ufere na ufere ya amapụ ya ọnụ. A sị m na akịkaka ya ama anyị na jijiji ya ama anyị. A sị m na anyị ga-ejere obodo n'ara obodo. A sị m na anyị ga-adị ka echi maka na echi adịghị agwụ agwụ. A sị m onye si ihe anyị ji wee dịrị anyị dịgbuo onye anwa na ndụ. Onye si ife anyị ji wee nọrọ anyị nọgbuo onye anwa na ndụ. A sị m na ife anyị amara anyị ama anyị maka na nche adịghị eme odogwu n'anya. A sị m nọ n'ihu ka anyị ga na-aga maka na oke enwe bụ n'ihu ka oke enwe na-ama. A sị m na ife ọma dị n'elu ya dara anyị n'ala, ọ dị n'ala ya pụoro anyị ome ka ndị mmadụ ka ụwa were anya wee fịa. A sị m onye si na akwa ya ma acha mpama ya aba na nke. A sị m ihe ọma na-eme na be ndị ọzọ ya mee na be anyị maka na adịghị ka ibe ọ na-agụ akwa, ọ na-agbawa obi. Ise n'ụbọchị taa bụ Eke ejegori m na temple jego ọfọ n'isi ndị enyi m niile, gọkwazi ọfọ n'isi ndị friends of the temple. Ọfọ ngọrọ n'isi ndị niile ihe anyị na-eme na-amasị bụ na Chidimma ga-adịrịrị ha na ihe niile ekwere omume na mbụ na ọ ga-ekwezi omume n'ọgbọ a. A sị m na ndị nọ na-ana mmadụ na ha ga-eje weta ihe ọma dị na mba wenata n'ụlọ maka na akụlụ ụlọ ekwu onye kpara ya bụ akụ. Ọ ife ọma ka m na-ekwu okwu n'isi ha niile, gọkwazi ọfọ n'isi ndị na-abụ ha na-enecha onyonyo anyị ha tụsara ya onye ndị ọzọ maka na ihe ọma mere ofu onye ama ezu. Ọnya bụ ihe m gọrọ n'ọfọ n'ụbọchị taa wee sị na bido tata wee ruo 31 Disemba na ihe ọhụrụ ka na-eme na ọtụtụ ihe ndị na-ekweghị omume ga na-ekwe omume n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Ise isiokwu nke ụbọchị tata bụ what you must do in order for that your blessing to remain permanently. What you must do to make your favor to remain permanently. N'isi ụtụtụ a ka a bịa gwa m na ihe a bụ ihe m ma akụzi n'ụbọchị taa. And na-agwakwụ m sị m na o nwere ọtụtụ ndị this message ya ga-ada taa ga-regret in their entire lives. Is a life-changing message ma ọ bụrụ na ikwe. O nwere ndị eji ojii a ejisi m n'ozi a ga-ada taa and ekwere m nọ ihe m ma akụzi n'ụbọchị taa isi ụtụtụ a. So wụcha ntị gị ma gee ntị nke ọma maka na
okwukwe na-esite n'ọnụnụ. Faith comes from hearing. And I keep saying it, what you don't know is only a mystery to you and not to all. Echefukwa n'isiokwu nke ụbọchị taa. N'isiokwu nke ụbọchị taa bụ what you must know and do ka your blessing will remain permanent. Ọ bụrụ na iso na ndị enwetachabeghị ọchịchị obi ha, what you must do to remain consistent ka ị wee nọrọ n'ebe ị kwesịrị ịnọ wee chere oge amara. Maka na oge amara bịaba, o nwere ndị wụ na problem ha na-enwe bụ wrong positioning. Ọ bụgoro best strikers in the world. Ihe onye anwa ji wee wuru best strikers in the world bụ na ọma ka esi eme positioning. When the team is attacking the opponent, the person knows the right place to stand. Mana ọ bụrụ na onye amara eme positioning ga-anọ always behind an opponent. Ịghọtara ya? Mana onye ma positioning amadugo ka ọ banye ebe ọ ya aba wee nọ at the right place at the right time. So whenever you are not at the right place at the right time, you have to blame yourself. Ịghọtara ya? Maka na enwebe natural casualties. Some people will fall. Ịma na o nwere ọja ka a na-akpọ ndị Igbo na-atụ na mmadụ ịnwụọ oge ya eruru eru. Ịma ọ na mmadụ na-anwụ ọnwụ dịrị onye ọzọ. Ịma na mmadụ na-eresivu ntaramahụhụ dịrị onye ọzọ. Ịmara ndị Igbo na-atụ ilu si na osisi kwuchiri ụzọ na-eri ogwube mma. If you don't know how to position, you will always be involved and keta oke na mpịawa azụ dịrị onye ọzọ. Yes, akwụkwọ ndị ụka ọbịa kwuru na a ga-eji ajọ omume nke ndị bụ nna. Ọ bụrụ ọsọ nna, even relatives wee neta ndị bụ nwa. Even the wrongdoing of your relatives can affect you. Example, ọ bụrụ na ị nwere bad relatives, ọ wee bụrụ na onwego onye kpọrọ nwanne gị ma nwanna gị wee nyere ya aka na mbụ, o wee betray that trust, my brother, it can affect you. Maka ị nwere ike ijekwa the same person so no na one of your brother ka ya nyere such opportunity abuzuo ya. Ịghọtara ya? Ịfụna na amaghị eme onye nke gị erutugo gị. Wrong positioning. So gee ntị na nkụzi taa, nkụzi pụrụ iche. Then enwelu ihe ị kwesịrị ịma. Ihe ị kwesịrị ịma bụ n'ọdịnala bụ how to remain consistent. Again, bear it in mind, n'ọdịnala abụrụkwa ọgwụ. Ọgwụ dịrị onwe ya iche. Ọdịnala dịrị onwe ya iche. Ọ nwekwara ndị ọ bụrụkwa onye ọbụla na-afụ ụzọ ji ike ọdịnala wee na-alụ ọrụ. O nwere ndị na-afụ ụzọ. In fact, to see vision is not a career, a criteria ikwu na onye abụ onye ọdịnala. Ịghọtara ya? Maka enwelu so many means and method mmadụ nwere ike iji wee fụ ụzọ.
Yes. Mmadụ nwere ike use witch power, black witch power wee fụ ụzọ. Mmadụ nwekwara ike iri ose na abụ wee fụ ụzọ. Egwere so many of them, ọ bụrụ ihe m bịara ịbịa kọwawa tata one by one. Mana ihe dị na ya bụ ọ bụrụ ịfụ ụzọ wụ the problem. The problem bụ having solution. Ị ghọtara ya? Having solution bụ ife dị nnukwute mkpa. O nwere ụfọdụ ndị ga-asị m onye nchụaja na ya fụrụ maọbụ na ya eji nwere ebe ya jere onye amụma nwa maọbụ onye nwa agbara ọrụ wee zie ya ozi, zichaa ya ozi, zie nnọọ from A to Z. But na ọ fụrụ ihe niile anwa maọbụ zie ya ozi niile anwa does not mean na o nwere solution to your problem. Maka na enwere a lot of method ma abụrụ onye ka m bịara ịkụzi taa nwere ike ihe mmadụ nwere ike ime were nwee ike wee fụ so many things. Mana ihe ị ga-eji wee mazi na ihe niile a nwere kọma bụ na ihe ọ na-afụ enwero backing of the natural laws that governs the universe. Now, ihe ọ pụtara bụ na despite na ọ fụrụ ihe niile anwa na o nwere solution. Ghọtara ya? So onye a bụ ihe ị kwesịrị ịdị more careful about. Ịgwọ ọgwụ abụrụ ọdịnala. Ịgwọ ọgwụ wụ a corrupt practice instigated by greedy and negligence to follow the natural laws in creation. Therefore, trying to manipulate or corrupt the process will result in ịgwọ ọgwụ. Mgbe ha bịazie ịgwọ ọgwụ anwa bụ they will now invoke the unclean spirits from the dark region and send them the message. And those unclean spirits, they don't obey natural laws of onye megidere nwanne ya. They don't follow the natural process of karma. They don't believe in ofo n'ogu. Mana what is the bedrock of Odinana Igbo bụ ofo n'ogu. Onye ji ofo n'ogu nwe mmeri. Ị ghọtara ya? Onye ji ofo n'ogu nwe mmeri. Maka na onye ji ofo n'ogu bụ onye were ihe niile hanye n'aka the forces of nature, all the nature beings for judgment. And where they judge and pass their resolution, be sure you are in the right footing. Now, ihe ị ga-eme ka ị wee malụ nọta na the right thing bụ achọkwana ka itinye aka n'ịgwọ ọgwụ. Okay, let me put it. Ịgwọ ọgwụ ọjọọ. Ị ghọtara ya? Ụfọdụ ndị kwuru okwu gwuru egwu si na ekpere bụ ọgwụ ya gwọrọ. Okay, ọ bụrụ na if I will go in that direction,
mana na ekpere abụrụ ọgwụ ọjọọ, maka na ikpecha ekpere kwubicha okwu ị hapụzielu mmụọ ka mmụọ pass ya judgment whether you are worthy to receive what you ask for. Must follow natural laws in creation, then determine truly that what you ask for, that you deserve to have them. Ọ bụrụ na alụsị alụghị ọrụ mmụọ abụrụkwa majik. O nwere majik dị na ya, maka na ọ bụrụ ọgwụ agwọrọ agwọ. Ọgwụ agwọrọ agwọ nwere ike ịsị gị in 3 days or in 7 days or in 4 days, maka na those unkilling spirits a na-delegate ka ha jee accomplish a particular job has been given date and time to execute, because it's like remoting. But natural laws in universe can't never give you the exact days, as in doing work today, that it must have effect in 4 days. You know why? Or maybe like that, because ọbụrụ ọgwụ agwọrọ agwọ eteleguide ya in any way. Rather, o nwere ndị ọ ga-abụ ịrụsịara ọrụ mmụọ. In fact, sịsọ ha nwa na onwe ha ikwetagoro ka ịrụ ọrụ ha ọrụ, iwee kwupiere ha okwu, jee buku ọrụ ha na temple. Sịsọ buku na anyị bukuru walụ mmụọ ọjị, si mmụọ n'ụbọchị dị etu a ka ị ga-ebido lụwa ọrụ onye a, buku ọrụ ha. Sịsọ that thing email, because of the total conviction the person well by faith ga-eme. Ụfọdụ nwere ike before ibido dị ụbọchị ka dị ebido ọrụ ha, ihe ọhụrụ ebido mebere onye anwa. Maka na in the world of spirit, the person's work has begun in earnest that particular day. Ọ kwụrụ ụgwọ, ma ọ kpebiri n'obi ya na ya ga-arụ ọrụ a. O dependere na people's case. O nwere onye ị ga-arụsịala ọrụ mmụọ even before ụbọchị anyị bidoro ịrụ ọrụ ya. Ịfụgbachikiri changes. Nwee ndị ga-abụ ibuku ọrụ ha, rụọ ọrụ ha within days, ihe ọhụrụ ebido mebe. Nwee ndị ga-abụ ibuku ọrụ ha within week or weeks, testimonies ebido. Nwee ndị nke ha nwere ike ịnọ 3 weeks, ụgwọazị nke ndị nke ha nwere ike ịnọ 1 month. It depends na the nuts needed to be untied. O nwere ndị bụ na-enwelu mmụọ dị iche iche iwe na-ewe already. Therefore, it will take longer process to appease them. Maka na okwu ekwuru that day bie that day. Ọ bụrụ na ọ makarịrị ọjọ karịa even n'ọrụ mmụọ. So o nwere oke esi ya ọnwụ na ọpụta mgbe ị bịara jee rụchaa ọrụ mmụọ dị na ya bụ okwu anwa. You keep appealing.
ụfọdụ mmụọ nwere ike ka na-egosi na iwe na-ewe ha. You keep appealing to them. Then ezumezu mmụọ ndị so gị nwa rụrụ dị ọrụ eso tinye aka wee jee yọba mmụọ ndị ụsịrị na obi abụwago ha n'ihe onye na-etu anyị na intercede. Remember, like mụ nwere nwe mbụ Eze-Ana Ugochi tubelu onye nchụaja ka mbụ. Ọ bụrụ na ị chọrọ ịgwọ ọgwụ ka ị gbuo mmadụ, ka ihe wee hypnotize ya mmadụ, ka imegide mmadụ, please don't chat me. Eze-Ana Ugochi tubelu is not the right person for such job. Ọ bụrụ na ị chọrọ ka ime gwọọ ọgwụ okite bute, Eze-Ana Ugochi tubelu is not the right person for that. Mana ihe na-achọ ịgwa ndị mmadụ bụ, whenever you are having challenges, it could be because you have not done the right thing ị kwesịrị ime. You have not done the right thing ị kwesịrị ime. Maka na you have not done the right thing ị kwesịrị ime, ihe dị iche iche wee bido mebe. Ihe dị iche iche wee bido mebe. Mana ọ bụrụ na ịbịa mee ihe niile ị kwesịrị ime, ịfụ na ihe ọhụrụ ga-ebido mebe. So ihe a ga-ebu ụzọ eme bụ ịbịa iburu ụzọ chụkwaa mmụọ gị na ha so. Ịchụkwacha na mmụọ gị na ha so, obi dị ha mma, ha nwere ya aṅụrị, wee sị oke na ị kwesịrị ka a gọzie gị. Ha egbupere gị ụzọ connection, nwoke afọ gị n'anya, nwaanyị afọ gị n'anya. Yes, gị nwa na onwe gị na-achọ ka favor from somebody, na-achọ ka mmadụ kwụọ ụgwọ. Ịmụrụ na ọ bụrụ ọsọ gị nwa bụ onye na-ayọ ka ya bụ onye kwụọ ụgwọ, onye ahụ ya na-achọ ka ọ kwụọ ụgwọ nwere ọtụtụ ndị ọzọkwa na-achọkwa ka ọ kwụọ ha ụgwọ. Ịghọtara ya? Mana ọ bụrụ na ị buru ụzọ chụkwaa mmụọ niile so gịnụ, mmụọ niile so gịnụ adị happy with you. Believe in me, ọ mmụọ ndị anwa ị na-eme obi dị mma, maka na ihe a na-eme ebe ihe mmụọ. E nwere ike example na amamihe nke gị, ị bụrụ onye bụ maybe an orator, ị nwere gift of convincing someone. You tried to convince someone, the person have already accepted. Then having accepted in your own terms, onye ahụ nwere ike ọ narụzie n'ụlọ, ọ chọzie ka o debate ya, ka ọ chigharịa uche n'ihe gị na ya kpara, check the do's and the don'ts and the benefits. Mana due to na ị nwero at that point in time onye anwa nọ sọsọ ya na bie, ọ mgbe ahụ ka need the power of the backing of mmụọ ọbụla na-eso gị. Ọ mgbe ahụ ka mmụọ ọbụla na-eso gị ga-enwe ike ijekwu elu je convince ya si ya na ihe a Jude Okonkwo na-agwa gị tụlee ya. Ichetazikwara nkwa ikwere Jude Okonkwo, gị mezuori ya nkwa ikwere. Onye a nakọta ọsụ send account, send account o mere transfer. Ịghọtara ya? Mana ọ bụrụ na mmụọ gị na ha so, na ịchụkwara ha dịrọ happy, they were like na it can under the or maybe it cannot be under the influence of uchu. It can be tono na ribu nyama. It draw worthy to receive such blessing. If the mechagoro enu man, that blessing now you will be denied that opportunity. Onye awa kwere nkwa, kwecha gị nkwa, o change your mind. Ịghọtara ya? Onye a kwere nkwa, kwecha gị nkwa, o change your mind. Mana ọ bụrụ na ịchụkwara mmụọ gị na ha so, mmụọ niile so gị na ma chi onye ụwa gị, ma ndị ichie ebe nne gị, ma ndị ichie ebe nna gị,
ma agwụ gị, ikwu nne nne gị, agwụ ikwu nna nna gị ha, ma ndị mmiri gị, ma all the elements. O nwere any negative energy nọ n'ụzọ gị, nwere ọgwụ agwọrọ ma ọ bụ ihe projectịrị against ya favor, then onye ọ bụ ọrụ ya bụ dibịa ka ọ bụ ọrụ ya uproot and dirute those powers and cast them away, so that ị bụrụ ozi onye a mara ikpe. Onye ka eji wekwu na akwụkwọ ụkwụ ọbịa, ekwugo ya ahụ, edewo ya ahụ, ọdụ ya amamikpe dịrị ndị niile nọ n'ime Chukwu, ọdụ ya amamikpe dịrị ha. Ghọtara ya? So onye a ewepụgoro ihe ọbụla na-ele accusing fingers on you, then wee yozie ụmụ mmụọ anjelu nke Chukwu niile, ndị niile gbara okirikiri, ọha niile bụ ya ezumezu, mee ka obi dị ha mma, ewee yozie ha ngwa gọzizienụ Ifeanyị Okonkwo n'ochukwago ụnụ, maka na onye kene sọnị ekene ya. So ihe m nwa na onwe m bụ onye ụkọ, onye nchụaja Ugochi tubelu na temple na-eme, what we are promoting is aligning yourself, reconciling you with chi onye ụwa gị, reconciling you with ezumezu mmụọ niile gị na ha so. Ịgba afa mmiri emi maa na o nwere mmụọ na-akụ ọta na ngwurube nna gị. Ịgba afa mmiri emi maa na o nwere mmụọ eji eprojekti gị ma na-amonitọ gị. O nwere mmụọ na-amonitọ adịm na mma gị. O nwere mmụọ na-ablọkụ ihe ọma imere gị. O nwere ndị amoosu nọ n'ụzọ gị. O nwere ndị akara oghere na-aghasara gị ihe. Enwere ụmụ mmụọ ma ọ bụ ndị ọgbọ na-ewotara woke. Enwere ndị ọgba nje na-aghasara gị ihe maka na imere ihe ị kwesịrị ime. Ọ ihe ndị a agwa m ụnụ na afa, deep afa bụ spiritual lab. After that, amarụzie ụmụ mmụọ niile ndị a ga-egburu anụ, egburu ha anụ, ndị a ga-atụrụ a ga-atụrụ ha aja, ndị a ga-ayọ biko ayọ biko, ndị a ga-awapụrụ ọjị awapụrụ ọjị. Site n'ụzọ dị etu a, wee mee gị ka ị ghara inwezi onye nwe ikpe mara. In other words, ị ga-adịzi ka onye adrọpụgoro the whole charges against. Na present condition ị nọ now, ihe batara ihe ji esi ike, ịnọ ka onye enwere nọ into trials, enwere a lot of allegations, charges against you in the spiritual realm. Let me use earthly this thing for you to understand what I mean. Mgbe ị na-face challenges of life, what it simple means in layman understandable, ịnọ ka onye nọ under prison or police cell, ịbụ onye nọ dị ka onye a charge to court, ha na-ekpe gị ikpe na mmụọ. Then the IPO compiled the charges against you with the state. Bụ ụmụ mmụọ gị na ha so na-supervise ya by ya guided angel, chi onye ụwa gị. Maka na asị na chi mmadụ adịghị n'izu n'isi na-acha ya awọ, meaning if your chi does not conspire with whatever the allegation level against you, you will grow gray hair, isi acha gị awọ, you grow old. Asịkwasị na onye buru chi ụzọ ọgbagbuo onwe ya n'ọsọ, you will run tired. So what it means is that your chi can be there and dormant, even follow to accuse you of negligence. Mana ọ bụrụ na ihe align Eze-Ana ada na-agwọ ọgwụ, ihe na-eme ewu align gị na chi gị na ndị ichie ebe nne gị na ndị ichie ebe nne gị, ama ihe dị na ngwuru, ma na ngwurube nna gị ebe egburu mmadụ, ọ bụrụ ebe emetọrọ ihe ọdịnala ayọ biko, ọ bụrụ ebe emejọrọ na nwere accusing spirit esetụọ ya. Echukwacha ihe niile ahụ, echukwa agwụ gị, maka na ha agwụ na-achụta ego. Ọnya ka m ji wee kọwaa ihe gbasara okuku agwụ awele. Okuku agwụ awele adị m ekwu maka ụdị ndị ọzọ na-akụzi, no, ana m ekwu maka ụdị m nwa bụ Eze-Ana na-ekwu.
temple. Ọ bụrụ ọgwụ, nke m abụrụ ọgwụ, maka na ihe okuku agwụ awele na-eme na Ugochi tụọ na temple bụ simple, and enwere m ike imere gị ya ma ọ bụrụ na i buru ụzọ chukwa chi gị, chukwa ndị ichie, rụọ ọrụ dị n'ụzọ gị. Ị ga-arụcharịrị ọrụ niile dị n'ụzọ gị. Rụcha ọrụ niile dị n'ụzọ gị, enwee ozi ezumezu mmụọ niile ha so gị nụ, si ha ngwa bịanụ na Ifeanyị Okonkwo example arụchakwana ọrụ niile dị n'ụzọ ya, na taa na nchọzi ka m gbaa unu niile orikọ, ka unu niile nọrọ in agreement, bido na chi onye owu ya, ndị ichie, agwụ ikwu nne nne ya, agwụ ikwu nna nna ya, ndị mmiri na all the element and forces niile sienu, na nna agba unu orikọ, install unu niile n'ime okuku a, then weruzie ebunu wee gbaa unu orikọ ka unu na-ede ude, ka onye anwa alụrụ ọrụ Ifeanyị Okonkwo alụrụ ọrụ n'isi ka ọ na-edekwazi ude, maka na onye kene sọnịsọ na-ekene ya. Na anya ime okuku a na-alụ, onwere any animal nọ na ya, all for natural things, no single animal dị n'ime ya. Mana ịma na-ekere ọrụ eke, ihe dị n'ime ya bụrụ ihe m gara akpọsịrị gị hia, maka na o nwere ndị bụrụ na ha mụrụ ọrụ a, o nwere ndị bụ na-achọ ka Eze-Ana gwa gị ihe dị n'ime ya echi ka o je mee. After all, ngwagoro ihe dị n'ime ya, inwere ike ije mee nke ma ya arụ n'ọrụ. Ngwagoro ihe dị n'ime ya, ị nwere ike ime nke ma ya arụ n'ọrụ, maka na agwụ m so m melụ bịa kụziere m ya, mụrụ m ya na be mmadụ. Ha agwụ m bịalụ sị m na etu m esi were na-emerụ ndị mmadụ stọọ okuku ha, na agwụ na-atụta ego, mmere ha okuku ha, ihe dị etu ihe dị etu ihe dị etu a, ihe ya dị n'ime ya, mmechazie ya stọọ ka onye anwa kwụrụ n'ụkwụ ya na-abụ, mmechazie ya na ya stọọ anwa, onye anwa akwụrụgo. Ịmara ihe ọ ga-emezi bụ, ọ bụrụzi mgbe ọ bịazi igbu anụ, ogbuoru chi ya, gbuoru ndị ichie, gbuo na-egburu ezumezu niile one after the other, na ọ bịazie ogbukọta ha chere n'ọnụ, ghọtara ya, gbuziere ha ofu ebulu, maka agwa ngụ na ofu ebulu karịrị ọkụkọ 10. Ịghọtara ya, instead of igbuwere ha ofu ọkụkọ ofu, chịkọtazie ya ọnụ gboro ha. Like example, ana m agwa gị ihe m nwa na onwe m bụ Eze-Ana Ugochi tubelu na-eyuzu. N'Ugochi tubelu na temple, alụrụ m agwụ, nwee ike nke agwụ, nwee ezumezu agwụ, nwee okuku agwụ awele. Yes, maka na ụmụ mmụọ niile mụ na ha so, ọ bụrụ ma enwe ike ịdị echukwa nke ọbụla n'ọnwa ka ọnwa na ọnwa na ọnwa, ha niile na ha bụ igwe. So mbezi mkpọkọ ha ọnụ were ebe a na-echukwa ha. Ịghọtara ka dịtesi wee dị. So nke m abụrụ ọgwụ. So ọ bụrụ na ụfọdụ ọbịa anụ ka Eze-Ana na-ekwu gbasara okuku agwụ, ụfọdụ ejekwa kwuo okwu okuku agwụ, mana nke ha mere onwe ọgwụ. Nke m abụrụ ụdị anyị ya na-afụ ụfọdụ ndị mmadụ na-esho na Facebook ma ọ na-esho na soshal midia, a na-azụ na-asụ pụtụpụtụpụtụ, ọ bụrụ ya adị m alụ ụdị ya nwa. Na ihe mụ na onwe m nọ na ya bụ ime ihe ndị mụ na ha sosiri mee, maka na amụtara m ụmụ, maka na achọrọ m ibi a long life. Yes, I want to live comfortable and I want to live healthy and long life, because it is my wish and honor ịbụ okenye my entire village bụ Ezumere na Oraifite at large, by extension bụrụ okenye Oraifite, maka na ụmụ village si na ya bụ Ezumere Oraifite. Onye ọbụla bụ okenye na Ezumere Oraifite, having na Oraifite bụ na Ezumere bụ okenye Oraifite, the 4 villages, na onye ọbụla bụ okenye na Ezumere bụ okenye Oraifite, onye ga-eje na Eze-Ana Oraifite dị na Nkwedu. So that is my dream. Yes, it's my wish to live above 100. Ịghọtara ya? So adị m abịa ka m mee ka m na-ata na echi. Ịghọtara ya? And amụtara m ụmụ, achọrọ m ihe ọ ga-abụ mmesịa abịa n'ụlọ famili, amụtasịa ndị amachasịrị ife maọbụ ife dị aṅa na-eme, maọbụ onye agbasịa na nsogbu adịba. Ịghọtara ya?
so maka ihe ya bụ ametinye anya maọbụ aka n'ihe ọbụla abụrụ pure ọdịnala. Na tempụl anyị enwero eni mmụọ ọbụla foreign mmụọ ọbụla ebutere na tempụl Ugochi tubelu na tempụl ha niile mmụọ ka ọdịnala. Onye mata m ji wee sị gị na Ugochi tubelu na tempụl na m nwere nsọ maka na m na-asụ nsọ ala. Even before nchi Eze-Ana enwere m ihe ka eme ka njekwa nwunye mmadụ. Yes, nwunye mmadụ enwere m ihe nwere ike imecha ka m gwọọ ọgwụ na-akpọ mmadụ afa si na onye a na-ekechie gị onye abụ ịgwọ ọgwụ. Ọ bụrụkwa back to sender maọbụ isi onye metara buru maọbụ onye chere anyị njọ ihe o chere na chigharị ọ bụrụ onye awa ọgwụ ọgwụ. Ihe abụọ iwu o metara buru kama mana ihe bụ ịgwọ ọgwụ mgbe ị na-akpọ mmadụ afa na-agwọ ọgwụ n'ikechie n'ime ihe dị etu ya agwọ ọgwụ. Eze-Ana adịghị agwọ ọgwụ. Mana ana m achọ ịkọwara the right part of ọdịnala na ihe ị kwesịrị ime chukwa chi gị, chukwa ndị nna nna gị ha, chukwa mmụọ ọdịnala niile na ngwurube nna gị. Nenee ma ngwurube nna gị ngwuru ebewuru nwaanyị bịara ije di ma nwa ọkpụ maọbụ ngwuru emewuru nwee nwaanyị maọbụ bịara ije di maọbụ onye akwara akwa o wee na-enye nsogbu. Ọ ihe ndị niile ụmụ mmụọ niile a na-ele akụzi finga na family ma na personality ka anyị na-abịa yọtuo ha ka iwe ha dajụọ, jụọ ha kere ihe a ga-emere ha. Etu Jizọs ndị ụka ọbịa ji wee jụọ ụfọdụ mmụọ si onye ka ụnụ ha sị na ha bụ Igwe region. O wee sị ha ngwa na onye a ụnụ mere ọkụpai kịta nwa ọgbanja na ọ dị ezinụlọ be nna ya mkpa, kedu ihe a ga-enye ụnụ ka ụnụ si n'ebe ha nọ wee pụọ. Ha wee baga nụcha. O wee sị ha o wee were ụmụ ezi wee gbaa ha onwe wee sị ha wee ha banye n'ime igwe ezi, provide alternative for them. A wee sị akwụkwọ ndị ụka ọbịa sị na mgbe ha banyere n'ime igwe ezi ha niile wee nuba na mmiri gbagwụsịa ha. Etu a ka m nwere onwe mbụ Eze-Ana o nwere ọrụ anyị ga na-alụ. Ọ bụ na ọrụ niile na a ga-agba gị onwe anyị were anụmanụ wee gbaa gị onwe. Anụmanụ ndị eji gbaa mmadụ onwe ada eri eri ada egbu ya egbu emesịa hapụ ya na ndụ ọ na-agagharị. Ịghọtara ya? Emere transfer of burden dị n'ebe mmadụ nọ to other lesser animal. Ịghọtara ya? Dị ọlụ ihe Eze-Ana na-alụ cleansing of any ọtọnọ na ogbochi niile nọ n'ụzọ onye a na-alụlụ ọlụ ga-deprive onye ahụ inweta ngọzi ruru ya nọ. Mgbe clearcha all those parts and ọtọnọ nọ n'ụzọ gị ga-akwụsị ngọzi gị, then enwere ike rụziere gị okuku chịkọtazi ha niile ọnụ, then ihe ọma ebido mebere gị. Mana echefukwana o gwara ọtụ ndị mmadụ na-abụ alụchalụ ha ọrụ egwu ọma gụbazie n'ebe ha nọ ejezie relax ya. O nwere attitude ụfọdụ ndị mmadụ na-emebi so wrong. Ọnya ka ndị bịa tata o so n'ihe eji sị m bịa kụzie nkụzi a. O nwere ndị bụ attitude ha bụ mindset ndị ụka ọkasị na ndị mmiri na-enye m nsogbu, ọkasị na mmụọ na-enye m nsogbu, ọkasị na mmechukwa ndị ancestors. Ngwa ọkwọ nchukwu aha once and for life, ọkwọ nchukwu aha ejewere m onwe m ha ejewere onwe. The attitude was like okay ebe ọ bụla ihe a ka m eme ngwa ka nchukwu ụnụ nwannekwa na enwe ihe jikọrọ mụ na ụnụ ndị ọgbanje ndị ichie nwekwa ihe jikọrọ mụ na ụnụ chi onye nwekwa ihe jikọrọ mụ na gị na ọka nchukwu ara gị ọkwa mmecha ihe a ihe ọ ya ajụ gị bụ ọkwa ihe a once and for all. Ọkwa nchukwu ha anaghị nye ha nnọọ ihe. The attitude was like this spirit ndị ichie na ha abụ ịbụ, ndị nna nna na ha abụ ịbụ, chi onye ụwa na ha abụ ịbụ, ndị mmiri na ha abụ ịbụ. Ngwa na-emenye ka nye ha nnọọ ihe a ka ha jebere onwe ha ka njebere onwe m. Onye riri eri attitude ndị ụka. Ihe kpatara ya problem will not be solved because i chegharịrị ma chigharịkwa. O wutere gị n'obi bụ ọtọnọ ndị anyarị bịa mee na Afrịka wee ghọrịa ndị be anyị, bụrụ ma ọkọlọtọ, bụrụ ma monument, bụrụ ma artifact ndị be anyị bụrụcha anacha obodo ha. Ha mere mpụ na ọtọnọ. These people when they were here
ebe niile ha rụrụ trade bụ ebe ha ga na-egwu mineral resources anyị na-etinye wee na-export back to their countries of origin. Agwaghị mpụ na ọtọrọ ndị a mere ịgba n'aka fụ na ndị a afụrụ anyị n'anya one day. Kpatara ụfọdụ ndị our great forefathers, some of them abandoned their Christian names in protest because racism ịkpaghasị dị n'ebe ndị a nọ. Ịfụ na anyị wụ ndị Afrịka afụrụ anyị n'anya mana ha fụrụ mineral resources anyị n'anya. Ndị Igbo nwee n'uche ndị be anyị nata na Africa come back to your root. Ha wee rigide anyị eri niile ha adịbezie ruo mgbe too much agitation na Africa for them to go. Ụmụnne m ndị bịa dị obodo oyibo nne n'ụdị ịkpa oke a na-akpa n'etiti anyị na ha. A na-ewu anyị na anyị ewu blacks na ya bụrụ nwere nke anyị ma ịfụ na nwere ịfụnanya nkịtị bi one bit ha nwere n'ebe nọ na ihe adịghị ha interest bụ ife ha ga-enweta na Africa. Africa is like the first son of God. Civilization started in Africa. A lot of great philosophers was raised and trained in Africa. Name them. A lot of great philosophers, call them. A lot of them schooled in Africa. Africa, the first university was built in Africa. Inubere before. Kpatara mgbe a na-achụ Jizọs ndị ụka ọbịa si kpọrọ ya jebe Africa, Egypt. So civilization started in Africa. So some of these people manipulated what we have in Africa, hijacked them, went to their place, repackaged it, and come back to us. But we Africans, we underrate what we have. Ndị abụrụ ya na wee jee ngachagharịa ihe ndị agha ebekwa na-eresizie na ọha na-elesi anyị egwu na-ataba to ya root. All ha kụziri ndị by witchcrafting, occultic practices and rest of them, all the evil. When Africa, they should have allowed Africa for us to develop in our own pace with high moral standard. One day my mother, one day my father was still telling me about his younger sister then. In full grown agbọghọbịa mana enwere ihe dịka iyi breast na-adị very open ọkpọkọ ka a na-eyi n'ukwu and nwere oge na nwa agbọghọbịa na-egwu egwu nwere onye obi na-agbaje n'ihe ọjọọ. Mana mgbe ndị ụka anyarị bịaziri si na ha wụta civilization, ha wụtazie mpụ n'ụtọ nke na kịta na nwanne edi na nwanne. Mgbe mbụ a na-agwa gị ejara ịsọ enweghị ike nna nwanne edi na nwanne ya. Nwaanyị ite ime abụ ihe a na-asụ nsọ mana kịta kere ihe ha mụtara bad morals ọtọnọ ndị be anyị wee na-ebizi ndụ enyi ha mana mgbe moral ha edebere ha. So ihe a mere wo weta ihe civilization wee manipulate gharịa ndị be anyị moral anyị wee bụzie zero. Taa mmadụ enwezi mgbe ahụ emeka na mmadụ gbuo mmadụ ọgba ọsọ ọchụ, the entire village na-agba ọsọ ọchụ maka ofu onye egbu. So ndị Igbo chigata. So mgbe ahụ anyị bịara mbịa ala nọcha gị ute mmụọ gị na ha so mee udo so that na amaghị enwezi any hindrance maọbụ mmụọ na-amaghị ikpe mana mmadụ mana mmụọ ịfụzie na-agbazi mbọ that their natural struggle ga na-ewetaziri goodies that belongs to you. Ndị angelo nke Chukwu niile anwa ị na-echukwa a na-enye aka na-agọzi gị. Ịghọtara ya? Ihe ọzọ m na-agwa gị bụ for your blessing to remain permanent. Esekwa na ịchụkwago ndị a once and for all, ọ bụrụ eziokwu. O nwere ụfọdụ n'ime ọrụ ụfọdụ once and for all. When ndị bụ n'igi can keep on maintenance. You keep on maintaining the personal relation PR. So ihe a na-eme gị bụ aligning you with the forces so gị si na ngwurube nna gị na ngwurube nne gị, making peace between you and them.
so that ka ha na-afụta nke onye nke gị nke ha, then na-ewetara gị ihe ọma nke gị. Then mgbe ha na-ewetara gị ihe ọma nke gị, ị need-kwa i-maintain that personal relation, site na ịdị na-akpọtụrụ ha nwa na-akpọtụrụ gị. Ịghọtara ya? Maka na ike bụ nkụrịta ịghọtara na-ekwu. So for you to maintain relationship and for your miracle to remain permanent, you need to remain consistency, continue building relationship with those forces of nature, because you can't do without them. Mmadụ a na-agbakarị ikiri okwu ya n'ọsọ. So ihe na-achịkọwado gị bụ, ọ bụrụ na ị nwere ego ị ga-eji wee na-egburu mmụọ anụ ọbụgorochi onye ụwa gị at least every month. Echefukwa na ọgwọ ndị aka ndị mụ na ha so dị wee sị m hibe ịchụ àjà kwa ọnwa. Anyị achụsigo ọjà nke Nọvemba, chụọ nke Disemba, nke Jenụwarị ga-ebido na Jenụwarị 5th. So ọ bụrụ na ị chọrọ isonye na àjà nke anyị na-achụ, to maintain personal relation, to maintain the flow of grace to you, ka e wee mepekwuoro ụzọ nke fara afọ. Ndị emepegoro ụzọ ka ụzọ ahụ emepere remain open. You need to maintain the relationship with gị. Ọ nọ ka onye na-ebi ego ngwa ahịa, ọ na-ebi ego ngwa ahịa, ịma ọ na ị ga-akọntinu na-ewube relationship gị na ya, ka ya bụ relationship dị na ya wee kọntinu na-amịta mkpụrụ. Ịmara ka mmadụ na ofu atụ, maka na ana m eji ihe mmadụ ma wee mara ya ofu ahịa atụ ihe ọ na-amaghị. Gị nwa nwoke nwere nwaanyị, ịmara na ọ bụrụ na ị na-edi very nice to your woman, whether ma ị na-anụ ya anụ ma ọ girlfriend, mgbe ọbụla ị kwụsịrị ịdị nice, showing concern, showing appreciation to your woman, believe in me, small time or will forget you. Your memory will be lost. You understand? And o chefuo ndị mere eme. Ọ bụrụ mmadụ iri to the peak or stardom bụ ihe dị mkpa, mana ihe ọ to remain at the peak bụ ihe dị mkpa, at the most top. Ọ bụrụ na ọ bụ etu ahụ, kedu ihe kpatara MTN na Nigerian Brewery ka jika na-eme advertisement? They are already on the top, but to maintain that position, they keep on advertising, keep on doing the right thing, in order to remain at the top. If you are at the top, ihe na-agara gị, arụchara ọrụ ihe na-agara gị, if you don't even continue now nourish and then maintain the relationship, time will come, another person will dethrone you. So you need to lubricate. Ọ bụrụ onye na-agba moto, you need to keep on maintaining your engine in order to keep on enjoying the smooth ride. Ghọtara ya? So ihe ị ga-eme bụ, ọ bụrụ na ị nwere ego iji achụrụchi onye ụwa gị, ma ọ bụ maintaining the entities of powers ndị na-ewetara gị ihe ọma on monthly basis, echefukwana isonye na aja nke a na-achụ n'igwe, monthly rituals. Ọ bụrụ na ị nwere ego ide eme nke monthly, echefukwana na ị ga na-esonye na aja. Ị nwere ike isi ka ịmatara eji agọzi Eze-Ana. A na-agọzi Eze-Ana because Eze-Ana knows how to maintain the relationship between me and my entities of powers. Ịghọtara ya? Every month echukwa mmụọ ndị mụ na ha so, chukwa ndị na-echukwa n'igwe, chukwa ndị na-echukwa ofu. Ịghọtara ya? Now, ọ bụrụ na gị nwere onwe gị ị nwere ego iji echukwa chi onye ụwa gị na ndị ichie na ndị ọzọ every month, echefukwana na ị ga na-esonyere anyị na aja anyị na-achụ kwa ụbọchị. That is it. Anyị na-achụ every month. Each month ọ na anyị na-achụ for 14 days. 14 days ya ewere ebu shilu onye bụ ọrụ sacrifice mee saraka. Anyị merie ka o wee ruo onye ọbụla. Agwara m ụnụ ka ịbata nji wee bido ime ritual a. Ịbata nji ime ritual a bụ na all rituals na-emeburu onwe m, mụ Eze-Ana na-emere onwe m every month. O wee ruo otu mbọsị ndị mmadụ na-akọmplen, wee jekwu na tebụl wee sị ndị m na ha so, kedu ihe a ga-eme ka this flow of grace, this favor ha na-emelụ m,
kedu ka ha ga-esi mee ka o wee ruo ọtụtụ imirikite ndị mmadụ na ọ na-abụ ihe ịkụọta n'ibe arịrị na o nwere ụfọdụ ụmụazị Igbo n'obodo Igbo 5, 10, 15, 20 years o nwere ihe ha rụtara. O nwere ndị mma 20 years, o nwere ndị nke gwara m 20 years ọgbụgbọ blọk be nna ya, ihere na-emesi ịnata be nna ya maka na ọgba aka. Wee jụọ ha kedu ihe ha ga-emasị mụ bido ịchụ àjà monthly for 14 days ka ndị dị etu a na ọ bụrụ na ha nwere ezi obi sonye ebe na àjà dị etu a na mgbudi niile ga-ebido daba, na agbụ niile ahụ ekere nwa ngwere ga-ebido, ha ga-ebido tọba ya, na ha ga-ebido nwebe cost breaking, open doors and upliftment na-eji ekwubi okwu kwa mgbe n'aha Chukwu oke nke pụrụ eme ihe niile. Onye ka m ji behibi ọ bụrụ na mmasị because it stressed me more because nkọsịsị ọfụ na temple mesịa some money n'ụzọ instead of m wee pụọ I will start ime nke ndị mmadụ. So na nyawa aja a na-achụ na enwere nke a na-achụrụ individuals n'ofu n'ofu ndị ebe we afọdụ ebulu na asaraka n'isi onwe ha, mana ndị opekata mpe nwere ike ịkọntributu any amount wee sonye na nke a na-achụ n'igwe. Ihe Chukwu na-ene anya wa obi. Onye nwere ọnụ onye na-akpọ window smite, onye nwere ọnụ kịta mana na o nwetawuru ọgwụgodoro 5,000 naira ogworo ego ji wee patekie na ya bụ ihe, ndị a na-afụrụ anya nwere ike igosikwa onye anwa dịka onye gburu ebu. Ịghọtara ya? Maka na ọrụ mmụọ ka na ihe mmụọ na-eche eke bụ etu onye si wee nye site na ụba ihe o nwere. So ihe na-achọ ịkọwa isiokwu na meseji taa bụ echefukwana ọgwụgwọ na-arụchagodoro ọrụ ma ọ bụ na alụbeghị gị ọrụ ma ọ na ị nwere ego iji arụ ọrụ na-agbachara gafe nwere ego iji arụ ọrụ, kaba ahụ fụ na n'isonyelu na aja anyị ga-achụ nke Jenụwarị na-ebido na Jenụwarị 5th. Ọtụtụ ndị mmadụ ebidogo wee bukube for isonye na nke Jenụwarị. Ịchọọ isonye na nke Jenụwarị chaatị ya mụ ka m gwa gị etu ị ga-esi wee participate na ya na etu ị ga-esi wee send ya prayer request. Ebidogo dọkụmentị ya Jenụwarị 5th ebidie. So ihe m na-achịkọwalụ gị bụ ka ị malụ ka ị ga-esi wee na-esonye na aja. Ọ bụgoro na dibịa ọbụla arụsigoro gị ọrụ ịgba na nkịtị maka na ọdịnala abụrụ ọgwụ, ịnidiri maintain the temple, ịnidiri ị na-maintain ya relationship with ezumezu mmụọ ndị niile anyị ji wee rụrụ ọrụ ka aha gị na-abịa n'ọnụ ha every time akpọkwa afa ndị sonye na aja a na-achụ kwa ọnwa ọbụla akpọkwa afa gị, maka na aja anyị na-achụ ọbụla anyị so na ndị a na-achụrụ aja everyday ọbụla aka na-akpọrọ ụmụ mmụọ afa gị nekwa gị na isonye na aja a na-achụ, ha gozie gị demanding you to the entities of what, to the forces of nature na-agọzi. Mana ọ bụrụ na ị na-agba last, ọ bụrụ na afọ gị adị apụtazi na more rituals, ihe ọ pụtara bụ na ụfọdụ were ndị weziri na akwa mere ihe a si ya mee ojezie relax ya. It's not enough for your blessing to remain permanently. Ọ bụrụ na arụsị alụghị ọrụ kaba ka ị na-esonyere anyị na monthly rituals anyị na-eme. Anyị ebidogo documentation nke Jenụwarị nke anwa gaa. Echefukwana na 1st Jenụwarị 2022 na anyị ga-install altar na Angels Field na mbara ebe egwuregwu ndị mmụọ ozi. Anyị ga-eme nsọ n'ụbọchị anyị ga-egbu efi, anyị ga-egbu ebulu, ụbọchị a ka anyị ga-ededicate obi ndị ichie, then a ga-agọzikwa the healing water n'ụbọchị ahụ. Ọ bụrụ na ị nọ anywhere around Anambra steeti, kebe ahụ bịawa ọrụ osiri itu Ugochi tụbọrọ na temple. Ụbọchị anwa onye ga-emesu ya anọrụgo, egbucha efi, esie nri dị iche iche, mepesu ma ihe niile, ndị su ya nọrọ, mmanya asụteta bụ dị na-aṅụ ọdịa. A ga-eji wee usher people and the glory in the new year 2022 in the temple. Ọ nnukwute mmemme. Echefukwana ka iso wee keta oke na ngọzi na anya bụ installation of the new altar.
this installation of the new altar ebe ọ ga-abụ ịbịa n'Ugochi to Odinana temple jezuo ụkwụ na ya bụ altar na Angels Field anwa jekwubi okwu drop ya petition for aja nsure ọkụ. Vision na etu esi kọwara m gbasara ebe a na oge na-etere aka na ọtụtụ ndị mmadụ ga-esi mba dị iche iche na-abịa n'Ugochi to Odinana temple ka ha jee zọọ ụkwụ na ya bụ temple, ka ha jee zọọ ụkwụ na ya bụ Angels Field maka ọnwụcha, maka nnwere onwe, maka ịpụta ihe ya na maka mbunielu. Ụmụ ajụjụ ị nwere n'ihe a nkụzi taa maọbụ ihe nkụzigo n'ọdịnala na-agbagwoju gị anya, sendịalụ m meseji 0805 7837672. Eze-Ana Ugochi tubelu bụ aha m. My mission is to live and help people live better life. Echefukwana na mba Ogbuefi. Ihe ọzọ m chọrọ ka ịghọta bụ dịka isiokwu taa bụ echefukwana ime continue to remain consistent ka ya blessing will remain permanently. N'ụbọchị that new year a ga-eme install that temple, the altar, then bọsị ya ka m ga-release the new year message of 2022. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa, ekwubie m okwu kpọkuo ndị angelo nke Chukwu, elemental beings and mystic and helpful beings, all the beings from the light region, mmụọ niile na-anara oke na eke unu gbarata, ndị angelo nke Chukwu ndị na-alụ ọrụ n'ikuku, all the early beings, ka unu jebe east, both in Nigeria, all over the world, facing the east. Let there be course breaking, let there be open doors, let there be upliftment n'isi ndị mmadụ, let there be testimony, let there be miracles. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, ekwubie m okwu n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, na-agwa ndị angelo nke Chukwu ndị na-alụ ọrụ from the west, both in Nigeria and all over the globe, unu jebe oru jebe Igbo tụwa ndị mmadụ na-abụ ndị eji oke fa ka ha ghara oke ha. Let there be miracles in their life. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile. It's the entities of powers from the north, ndị na-eji oru na-eji Igbo, unu jetawa ndị mmadụ na-agbụ ka ndị mmadụ nwere onwe dị. Let there be miracles in Nigeria and all over the world, ndị niile stay in the north and all over the globe. Entities of power from the south, n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, gbaratabanụ jebe n'oru jebe Igbo ka nwere onwe dị, ka ịpụta ihe dị, ndị eji oke ha ka aha ha, ndị anọdụrụ ọnọdụ, ndị akụrụ ịga mmụọ. Let those chains break. Let there be miracle in your life. Let there be miracle testimonies all over the world from now to 31st December 2021. Ekwubie m okwu na-asị ndị angelo nke Chukwu ndị na-eje ozi n'ikuku, jebe n'oru jebe n'Igbo, jebe n'oru jebe n'Igbo, ihe ọma mebe n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile. Udo dịrị unu.